Igbo ndị ọma, ekelekwa m ụnụ. Ọ bụ mbụ ụkọchukwu John na-ekwu, onye ihe ndị Igbo na-amasị. Ụnụ ga-echeta ihe onyonyo m mere mgbe na-adịghị anya, ebe m na-akpọ oku ka anyị bịakọta ọnụ wee kwuo okwu otu a ga-esi wee chekwa ala nna anyị. Kedu m na-ekwu okwu ya? Yes, abụ m onye ụka, mana ekwenyere m na mmadụ ga-echekwa ala nna ya. Ekwenyere m na ọwụ na m hụ ọmbrela, aga m echekwa ka mmiri hapụ ịmagbu m, n'ihi na ọ bịara gbu mgbe onwe ya abụghị ajọ ọgwụ. Anyị emeghị ihe mmemme anyị nwere ihe ndị anyị kpebiri anyị ga-ekwesịrị ka eme. Ọtụtụ na-akpọ m na-ajụ kemgbe a ga-ebido rụwa ihe, ka mgbe a ga-emewe nka. Biko, ọ dịghịzikwana m n'aka, ewerego m ya n'afọ n'aka ndị ọ dị n'aka. Ma ihe m na-arịọ onye ọbụla nchekwa obodo dị n'isi dị n'obi, kretenụ ndị nchekwa a na-akpọ vigilante maọbụ ndị ọchụnta. N'ime ndị ọchụnta ahụ na kreti aha, that's number one. Nke abụọ, jisi ike chọta na ọmbrela a ga-eji wee na-echekwa mmiri maka mmiri izo. Nke atọ, chọta na igwe eji ekwekwa na-akpọ wọkị-tọkị, banye ha n'aka. Nke anọ, zụtanụ ihe a na-akpọ CCTV kamera, ihe onyonyo eji ahụta nke mmadụ ga-eji ele ihe na-eme n'ezinụlọ ya ruo ebe dị n'ụwa niile sọtụrụ. Nke karịsịrị na ọ bụrụ na unu mee ihe ndị a, enwee etu nnu si nweta ndị ọla n'iyi, ọ na-etinyekwala ha n'iru akwụkwọ, ọ na-agbakwala ha n'onyonyo, ụnụ gbakwa n'onyonyo, ọ na-egosikwala ya. Ma kama ị ga-abanye n'ọnwụnwa na ịgbara n'onyonyo ya, mechaa ya pụta were ha gosi na ha jebe n'obodo kpọpụ ya n'obodo ọzọ a na-akpọ obodo enwe nlọta. Unu emere ka mara ihe merenụ. Ọ bụrụ na ha na-eme njem na-achọta na ha gara alọghị, ọ bụ mmadụ ga-agwụkwa na ha were n'ọsọ na ije pụọ n'obodo anyị. Dịka unu ga-eme nka mgbe ọbụla ndị e nyefere n'aka ịhazi ihe nchekwa Chukwu tiri anyị n'aka, site na WhatsApp grupu unu kreti gasịrị na platfọm niile, ka a ga-esi wee zie ozi na ọ dịla njikere. Mgbe a ga-achọkakwa ka eweta ihe na-esi obi ike, ihe nwoke ji aba, ihe ọ bụ onye nwe ya obi sie ike kwesịrị iwere ịma ihe ọ bụrụ na anyị maka ga-akpọ unu ka wetara na ihe nwoke ji aba, ka anyị ji wee hazie ihe na ole unu wetara, ka a ga-amara ihe ole unu dum ole a ga-ebunyekwa unu ji wee chekwa obodo unu. Obi m na-ekwenye na unu na-aghọta ihe m na-asụ. Asụ onye atụrụ ililu wee kọwara ya, ego eji wee lụọ nne ya lara n'iyi. Achọkwa m ka ego eji lụọ nne gị laa n'iyi, ji obi gị wee mara ihe m na-ekwu. Enwere ndị mkpọrọ ahụ ebe a mara ihe ọ bụ, ka uwe abụ onye na-egbu ya na eze. Anyị na-asọ mgba aga ọgụ, mana ndị mmadụ a ga-eburukwana ngwa agha nye onye iro gị sị gị gbaa gị na ịgwụrụ odeshi. Odeshi na-arụkwa arụ. Unu mana obodo a nọ n'ime ya, ọ onye lụrụ ọgụ wee gbafuo, ọkwa ya ga-adị ndụ wee lụọ ụbọchị ọzọ. O kwesịrị ka Okeke gaa amị, achọ buutu ahụ buutu ya. Ọ bụrụ na ị gara amị, buutu ị ga-efuo. Onye lara agha egbuo nwa ya, ọlọba agha. Achọ nke egbuo nwa m, achọrọ m ịlọta agha, ma nwa m ma nwanne m ma ụmụnne m. Otu aka ọ hara m n'ọnụ. Abụ m onye Igbo, ka anyị chekwa n'ala nna anyị. E nwere ọgbakọ anyị chọpụtara nke a na-akpọ Igbo ruo ụlọ. Igbo ruo ụlọ abụghị akụ ruo ụlọ. Ọ bụ na ịbanye bịa jụọ ajụjụ, anyị ga-akọwara gị ya. Igbo ruo ụlọ dị ngalaba abụọ: ndị na-eme ihe gbasara indọstrị na ndị na-emekwa ihe gbasara charity organization. Ọ bụ na ịbata, a ga-akọwara gị details. Ị nwere ike iwere ohere bịa soro ka anyị na-achị develop ala Igbo, ka ala Igbo bụrụ the next Dubai of Africa. Sonye anyị na this crusade, anyị ga-ahụ isi ya. Igbo ruo ụlọ, ha ga-edozi ala Igbo. Aha mbụ ụkọchukwu Joe Eze, nke ji Fada Jovika wee mara n'akwụkwọ akwụkwọ. Soro m n'ihe onyonyo a bụrụ na ahụ ihe anya ya. Ebe ọbụla ị bara, YouTube, Facebook, TikTok, Instagram, chọọ Jovika TV. Ị gaghị enwe ihe ihere n'isoro imere otu a.
ka emesịanụ. These people all over the world, the Igbos, the vision, the root. So what is that your natural gift? Overlooked, abandoned. Hope is coming. IDI, the Igbo Development Initiative Incorporated, a profit-oriented organization incorporated in the United States of America with approved shares of 1 billion. The move to generate $1 trillion across the globe is on. Yes, IDI vision is to establish and promote a financial institution to generate funds for the development of Igbo land known as Ala Igbo. This is a patriotic call for membership globally. We solicit to become a member of IDI, Igbo Development Initiative. If you really have Igbo land at heart to harness and empower raw talents all over Igbo land, the real talents, IDI is coming. Join the Igbo giants all over the world to industrialize Ala Igbo. It's a call for service. It's a call for humanity. This great initiative would make our dear Igbo land great again. Ala Igbo. To be a member of IDI, simply register on our website www.idiglobal.org, and for more information, please get in touch with us on these numbers.